agwago ndị isi ụlọ akwụkwọ ka ha tozuo etozuo ma bụrụ ndị mara ihe gbasara usoro nzikọrịta ozi dijitalụ nke ọma ka ha wee sonye n'ọmarịcha ebumnobi na amụma mmadụgasị iche iche nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo nwere maka ụlọ akwụkwọ na Anambra steeti. Nnukwu onye isi oche Anambra State Universal Basic Education Board ASUBEB Dr. Vera Nwadinobi nyere ndụmọdụ a n'oge ọ gara njem ineta etu ụlọ akwụkwọ dịgasị iche iche si wee bido maka afọ agụmakwụkwọ 2023 ga-amụpụta afọ 2024. Queen Anambra jikwa akụkọ abịa ka o si je. Agara leta bụ National Onyekozuru Akpakwu Migrant Farmers na ụmụ anụ nwa Migrant Farmers nke ha niile dịcha na Nteje n'okpuru ọchịchị Oyi. Mgbe agara njem nleta ahụ achọpụtara na ụlọ akwụkwọ ndị a niile enweghị ogige nke mere ka ndị obodo nabata na-etinye aka n'ala ụlọ akwụkwọ ahụ. Achọpụtakwara na mbuze na-enyekwa otu n'ụlọ akwụkwọ ahụ nsogbu, gakwa n'iru chọpụtakwa na ụlọ akwụkwọ niile ahụ enwere ebe ha na-aga mposi, ha enwezukwa ndị nkuzi otu o kwesịrị. A gakwara n'iru chọpụta na ụfọdụ ndị nkuzi n'ụlọ akwụkwọ ahụ ka na-eji ihe ochie eji ede ihe wee na-edere ụmụ akwụkwọ ihe, ebe gọọmenti wetakwara nke ọfụ. Onye isi ASUBEB kwupụtara mwute ya n'ihe ndị ọ fụgasịrị mgbe ọ gara njem nleta ahụ, wee kwuo onye isi ụlọ akwụkwọ ọbụla na-ekwenyere n'ihe gọọmenti na-ekwu maka agụmagụ na steeti a bụ onye a ga-achụ n'ọrụ. Ọ gakwara n'iru wee kwuo na ASUBEB ga-enye ndị nkuzi ọzụzụ otu esi ahazi ihe n'ụlọ akwụkwọ ha na otu esigasị eji ihe ndị eji akụzi ihe nke ọhụụ gọọmenti nyere ha. Onye isi ASUBEB ahụ kọwakwara na gọvanọ Soludo bụ onye na-echu ụra abalị niile iji gbaa mbọ hụ na ụlọ akwụkwọ dị na steeti a bụ ọkpọkọpị, wee gwakwa ndị isi ụlọ akwụkwọ ka ha ghara ịbụ ogbochi gbasara ihe gọvanọ na-eme gbasara agụmagụ na steeti a. Oriakụ Josephine Chikwendụ bụ onye isi ụlọ akwụkwọ Onyekozuru nke dị na Nteje, mgbe ọ na-ekwu okwu n'aha ndị isi ụlọ akwụkwọ ndị ọzọ, kelere gọvanọ Soludo na mbọ niile ọ na-agba na onye isi ASUBEB na njem ahụ ọ bịara, wee kwekwa nkwa na ha ga-agbalịsi ike idebe iwu niile gọọmenti wepụtara maka ọdịmma agụmagụ na Anambra steeti. Onye nọ n'agbata mmadụ na ASUBEB bụ Maazị Collins Ọnụnkwọ na onye ji ọkwa Quality Assurance Supervisor nke okpuru ọchịchị Oyi bụ Oriakụ Helen Okonkwo bụ ndị sogasị onye isi ASUBEB wee gaa njem nleta ahụ. Queen Anambra, akụkọ ụwa ABS.